a na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kenye eze adịghị adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọdụ asị kala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọdụ isi maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite afọ nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri emiri kwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ what you should know about mariners ndị mmiri na-abụ isiokwu anyị mana bifo anyị gama n'iru anyị ga-ama ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru ndị niile sonye na ya bụ aja ga-enwetakwa ya bụ ihe onyonyo na their WhatsApp numbers only ụbọchị a ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba aja mbuli elu aja ịpụta ihe aja esigoro na ya bulie ọtụtụ ndị mmadụ elu anyị anaghị esho testimony na soshal midia maka ọdụrụ necessary ọ bụrụ ihe anyị maka ya bịa yes nke ọzọzi dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja ndị na-eso ebu na ya ma aja agbago ka esi eme mana maka gị bụ onye ọfụ ị ga-eme wee forward ya 3 prayer request ime donation token to the account number ịchaachị m na WhatsApp ka m gwazie gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme wee forward ya prayer request tinye na temple na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Septemba ndị mmadụ ebukogoro nke ọnwa Ọktoba so ọ bụrụ na ị chọrọ iso ya ihe ị ga-eme bụ chaachị m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871 ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa
mana bifo anyị mee nka ka anyị matọpụ ọkwa dị mkpa. Ọkwa nke ọzọ na-eso ya bụ ọ bụrụ na ị nwere onyinye dịka our mission si wee bụrụ to help people live better life. Ọ bụrụ na ị nwere ihe onyinye ime ejije Nollywood and ịkaba arụ ka ị bịa na our audition a ga-eme na Septemba 26 na Oraifite. Ebe ọ bụla isi na-abịa isi Owerri, isi South, just enter Onitsha motor, ask them to stop you at Jesus bus stop Oraifite. Once they stop you at that Jesus bus stop, ask of Sobaka Hotel, just behind that Jesus bus stop. That is the location. Cabo for condition, Shabamoto Naga or Rifte. Yes. Or the very close, maybe around 500. Stop at Jesus bus stop. The hotel is behind that Jesus bus stop. But we run at that Jesus bus stop. Ogbuefi Eze-Ana Ugochi. Yes, but the location venue for that hotel. Then I got an ihe ọzọ dị mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-enene ozi a na-agbasa and then chọrọ ịwọchị ọzọ, maybe they na watch from Eziokwu TV, jee watch ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. You can watch nkụzi a watch kpazia over 1000 lectures anyị kụziri n'ọdịnala Igbo na nkụzi anyị na-akụzi kwa ụbọchị over years. Yes. Ọ bụkwanụ na ị na-awọchị anyị na-echọrọ na o nwere movie ọbụla ịwọchịrị from Eziokwu TV, ị chọọ ịwọchị movie ahụ ọzọ, jee na Ugochi tubelu movie production na ọ bụrụ na English movie, ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Then abụkwa nnọọ mmemme ndị ọzọ anyị na-eme na Eziokwu TV, ị nwere ike ịwọchịkwa ya na Eziokwu TV na YouTube. Then ka bụ ihe ị kwesịrị ịma. Then ka anyị gabazie n'iru n'ihe ndị ọzọ anyị ji ma bịa bụ nkụzi a. Ihe chọrọ ịkọwalụ gị bụ anyị ebidogoro na ihe ị kwesịrị ịma gbasara ụgbani na asị ndị mmiri. Then ihe anyị ebidogoro bụ kere ndị bụ ndị mmiri a. Ndị mmiri bụ Chukwu okike afta ka o kechara ụwa. O kele elemental beings, that is governs the universe. Yes, I can use all the simplest terms for you to understand. God Almighty, in His infinite mercy, created the gross material, the world. Ke ihe niile dị n'ime n'ụwa, sị na ihe niile o kere dị mma. O kekwazịrị ndị angel ya. Yes. O kere ndị angel ndị na-elekọta ihe niile o kere ka anya. Ndị ọ bụ ọrụ ha ịfọda ya bụ this creation. Yes. Ihe Chukwu okike na-emezi ewu, once in a year, He pours His blessings, His powers upon the earth to renew the entire creation afresh. N'anya mmadụ, ihe ịrịba ama ị nwere ike ịfụ iji mmadụ ike Chukwu na-agbadata n'ụwa na otu season na arụ ọbụla bụ physical thing ị ga-afụ bụ the udu mmiri, the rainy season, called the rainy season. That rainy season, you find out that even all the plants, everything about man regain freshness. Or Ikechukwu. Now, but that pouring of water and a pouring fall, or Ikechukwu, to energize and activate and then refresh every living thing on earth. It benefits both all the plants, everything concerning all earth, even human. Because without rainfall, human being will not have food. And without rainfall, human being life will be in shambles. That is love of God Almighty. Then physically, onye agbata na onye anya n'oge udu mmiri, asị gị na mmiri na-ezo between the time of April coming front. Yes. Ihe ọpụta bụ na ike Chukwu a na-renew the power of the Almighty. It runs within months from April upwards. Yes. During that time, known to man as rainy season and in this part of the world. But I can tell you, onye abatagoro ọgwụgwọ dị enu ka ndị charismatic and ndị ọbụla na-eme ihe gbasara akpọ Pentecost week. Pentecost. Yes. If no one ada within this time from April. Oga and the obere dị iche iche na-renew, they make festival of renewal within that time from during rainy season. Yes.
So they use their own calendar, but all have fall within this proximity of rainy season. Oh, get renewal of power. So all get okay, they got his mercy upon the entire creation. So God Almighty, in His infinite mercy, after creating the entire universe, ọ gwọrọ ndị njere ya ndị ọ bụ ọrụ ha inekọta anya ụwa anya wee fụ na ụwa na-aga n'ihu. Yes. Agwara m ụnụ na ethnic governance bụ prototype of what is happening in the spiritual realm. God Almighty, after creating the entire universe, He rested. Yes. He rested and handed over the governance of the entire universe to man. Yes. But before then, before He handed over to man, He had already allowed the elemental beings to further creation. However, man is supposed to be the spiritual head, as in to supersede all those elements. Yes, and with elements, this in anyanwụ, you can use the anyanwụ, that is representing the supreme power of the Almighty Father, the sun, the moon, the stars, and rest of them. Now, ebadatia, enwelu ike ndị mmiri. Yes, ike ndị mmiri, maka na ekwu ana ọkụ, ekwu mmiri, ekwu enu, ekwu ana. So ike ndị anyanwụ, and ọnya batara na ike anyanwụ na ike ndị mmiri na evaporate. That is the sun. Ina-anya na mmiri, dọwa mmiri, the sun na-ehit efu na nwe ha na-akpọ evaporation. The sun with the ability, the fire with the ability evaporate water. So they work in harmony. Then enwere ike ikuku or ike ndị enu bụ masculine power and the ike ndị ana bụ feminine power. Yes. So the ike ndị ndị anyanwụ na ọnwa na ikuku na anyanwụ na ọnwa na kpakpando, they work in harmony with the ike ndị mmiri. They evaporate to show you that there is movement and harmony between the sun and the water. Then the sun is masculine, representing the Ori Eke market day, while the water is feminine, representing the Ori market day. Why the air element representing the air element is masculine, representing her for market day. Why the land representing is feminine, representing the market day. But let me tell you, there's a elemental being that is in charge of all these elements. Example, today, I know the water elements. The water element, the water sprite, and all the water beings that are there, the marmots. Then I always say I won't know the basaya akusi basarun ke ndi ikuku enwere salamander. Then barata enwere to ndana enwere the gnomes, enwere the herbs. The herbs bụ ndị na-afụ maka ihe akọrọ n'ubi, the plants that are doing well. The gnomes is ndị na-afụ maka mmụọ dị n'ala to grow the rock, they grow all those something that has to do with the land. Rock, idea na rock na-egwuru. Yes, rock na-egwuru because of the activities of the gnomes. Yes, so all these elements are here to take the world to a better place, to renew and to keep on updating and upgrading. Yes, the entire universe. So Chukwu kere ha for a reason. It was a mother for a reason. So when God created the waters, He created the ike dị na mmiri. Yes. Ọnya bụ mgbe ebe ya na Genesis ebe a na-asị the spirit of God is upon waters. Yes, enwere mmụọ ndị Chineke tinye na mmiri ka ha bụrụ ndị na-take care of all the aquatic lives. I can tell you, ike dị na mmiri. When this world was created, according to story, the world was filled with waters. Chukwu wee sị, let there be dry land, where partition all and where the gnomes, the na-alụ na when they na-alụ na mmiri. So ike ndị mmiri is not in doubt. And well, elemental beings that works with water. Yes. And I have called to one name the marina, say the water elements. One name water sprite, one name the
the mermaids, and etc. So the thing is that all these elements created, these four cardinal elements created by God Almighty, is for purpose, good purpose of man, to help man, as in to help man to enjoy this world in fullest. Now, today we are concentrating on the mmiri. So let me focus on the mmiri. Ndị mmiri bụ ndị obiọma, mmiri anaghị enwe ilo. Mmiri na-eme ihe ruru unyi ka ọ dị ọcha. Water is life. Without water in your body, forget it. I can tell you, even without food, a man can stay for a month. Yes. Once the person is taking water regularly, I can tell you the person will not die for 1 month because of water. 70% of the blood in our system is water. So water is very essential. Without water, nothing works. Without water, no life. Because without water, even in the plants, all of them will die. That's why God normally renew the entire creation using water. We normally know as rainfall. So Ikendi mmiri is not in doubt. Ha bụ mmụọ ndị na-eweta ihe ọma. All benevolent spirits ka ha bụ. Ndị mmiri na-eweta ihe ọma. And you know ndị mmiri no peace. It's a pity na out of ndị mmadụ aghọtara ọrụ ndị mmiri. Ndị mmadụ na-adị associate ndị mmiri dịka wicked spirit. Not true. And maka ihe na ndị mmadụ nwere this mindset na ndị mmiri bụ wicked spirit. So the way ndị mmadụ si reason ya wee dị somehow, because na ndị mmadụ na-afụta ndị mmiri dịka asị na ndị mmiri bụ ndị na-eweta backwardness, na ndị mmiri bụ ndị na-eweta disappointment, na ndị mmiri bụ ndị na-eweta ihe ọbụla dị associated with failure. It's not true. Yes, the thing of the matter is that it's because you don't recognize water people and they recognize the strength and the friendliness. I'm a living witness. When I accepted to answer my call, the first people visited, so visited after I went to the waters. Yes. Mgbe m bidoro ọrụ ihe mmere bụ na ka m bụ nji ihe ọnụ na-eri ka m lụsịrị ọrụ mmiri. The next thing m mere bụ ije na mmiri wee gwa ha na mụ achọghị ibido ọrụ. Yes, I visited my mmiri 4 consecutive nkwọ. Yes, I use nkwọ because now nkwọ bụ ụbọchị ọmụmụ m. Yes, I align with the spirit of nkwọ. So Bana. And ebe ọbụla m na-eje, I call upon them to follow me because they work in harmony with all the 4 cardinal elements. So mgbe m jelu wee gwa ha nekwa na m chọrọ ibido ọrụ, ha kwudoro m ka ndị ude ka m pụta ihe ọrụ a na mma na-abịa ka mụ na ha na-anọrị na-asa ahụ. That 4 consecutive nkwọ, I did it. Onye bụ na ha bụ the foundational base of my calling and work today. So what am I saying? Ndị mmiri is very, very important. You don't joke with ndị mmiri. Yes, there's no way you will joke with ndị mmiri. No, had the power, powerful. And once you align yourself with ndị mmiri, believe in me, you will enjoy it to the fullest. Yes, you enjoy ndị mmiri to the fullest. Ndị mmiri is good. Have run there without disappointment. The problem you are facing because he neglected what you should have done. He was in may have received over the catch. They brought them without negativity. But let me tell you, you might be missing something because you refuse to do the needful. And the needful will aligning with your spiritual forces. Apart from your spiritual forces, you can do nothing. So recognize if you have a link, whether direct or indirect with Ndimiri, please, I will advise you to make peace. Some of the things they face today is as a result of not being
maka na imebere ihe atụrụ anya n'aka oke ime ọnya ka iji face some of these challenges. I can tell you, ma ọ bụrụ na ị pay attention mee ihe ị kwesịrị ime gị na ndị mmiri gị dị n'udo, I can tell you from time to time it works like magic. You can take all some of the eatable things to the stream, to your waters, or any water at all. Call upon them and show kind of love. Ọ na-ewute na mbụ ụfọdụ mfọtụ ọtụtụ ndị mmadụ ndị eriri ndị aghọtara how things work. Ha na-ebulem ndị mmadụ na-asị gị niile eje na mmiri ewere ihe ọrụ na-eri na-eti na mmiri no wasted effort. Ana m amụ amụ enji amụ amụ na ofe ka amara mgbe ekere nkwụ ụkwa. Ụfọdụ n'ime ha aghọtara how things work. Let me give you an example. Ihe ụdị na-etu a na-ekwu ta na ọ dị ka mmadụ isi na mmadụ ime ọgụ bụ ihe nara na nkịtị. Onye aghọtarakwa nwere ike isi na mmadụ ishow kind of love and joyful activity, igosi mmadụ ibie happiness, igosi mmadụ ibie love, ma ọ bụ inye ihe to less privilege pụọ west. Onye mmehie onye amatara how things work na-asị na Chineke adịghị. Ihe na-achọ ịkọwara gị bụ na make sure you are a cause of joy to creatures, whether human or the animalistics or elements. Make sure that you are a cause of joy to ihe Chukwu kere eke. Maka na enwere abundant blessings that follows it. Enwere ọtụtụ ngọzi dị iche iche so ụdị omume dị etu a. Now, Chukwu okike kere ihe niile kere eke n'ụwa sị na ha dị mma. O nwere ihe ọbụla Chukwu okike kere n'ụwa dị useless. Instead, a man of how things work and you regard them as useless. But I can tell you for fact, everything created by God is good. Now, man was made caretaker in Genesis chapter 2. If not man, because man originated from the spiritual realm, which is higher than all the animalistics and all the elements. Now, ọ name and mother caretaker. To go get to as superior being to other elements, to take care of all the elements. Yes, all get to get to so here mother was able he pay attention to that mandate given to man. In the quotation to cook a ganya. Caretaking is negotiate to cook a ganya, or Bruni Mary he was sometimes show love. To work away on a now, when I say, no, mundo nke igwe ha nwere obi ma ọ bụ ọba mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. Yes, so Chukwu kere atụ anya na mmadụ kwesịrị ilekọta ihe niile o kere eke anya. Mmadụ ga-enwekwara ilekọta ihe niile Chukwu kere eke anya. Mmadụ ga-elekọta ihe niile Chukwu kere eke anya. Then, mgbe ụfọdụ etu a were ihe ọnụ na-eri, go to the stream, to the well waters. Those fish, those aquatic life, yes, name them, fish, crayfish, and rest of them. When you show them love, let me tell you, those fishes you are seeing there, they are eating mud and earthworm. Manambo, when you were a sweet banana, mention them, the corn, all those eatable things, biscuit, bread, they knew that this things you are giving them is foreign, is sweet. They knew that this thing was deliberately brought to them. So whenever on Ogbuefi Eze-Ana Ugochi to about that mmiri, what you see those sweet banana, those sweet things about that. Once had a area hanging in one and asking Eze-Ana about that. To work, he opened no below Barata, Agaziria. Be an end to a young member, be an end that one Mission Eze-Ana. At 1 to 12, 2012, a broomy hand one on the Rimbia. Where ya, a book on the book of morning, the Sana Patari Honori. No one said I can back a mela. Tan de he honori, hat yaka, name honori. By then I go one more fondant. Manamacani who a lemon, I don't hear what they say. Obinato Hapolina. Bob and Honey read those sins young our foreign, not to each and no Martin Hannah laugh what I'm really. So because they knew that this thing was specially arranged. They made to also we broom, cattle indomie, Buddha rice, Buru home the legend about the baby. Obiana told onye butere akpa onye ọcha. Etu ahụ obi si atọ ụtọ. Yes, na-atọkwazị ụmụazị ahụ ị na-ebutere ihe mother's baby.
etu a ka o si atụ ụmụ those elements niile mgbe ibu ihe ọnụ na-eri na-abịa ka m gwa one thing how things work. Nke bụ eziokwu na those crayfish, those fish and those aquatic water o nwere ihe ha mere m, ha zara ọrụ m ụlọ emere ọrụ m ihe ọbụla. So those arms, those good things na-ewetara ha, ana m eweta out of pure love for ihe Chukwu kere. So ihe na-eme ihe abụ joyful thing. So they knew that ọ bụrụ na ha zara m ụlọ nwere ife ha mere m, that na-eme as joyful activities ikere ha, inye ha ihe ọnụ na-eri, because na mgbe lụtara na ha abụkwa ihe Chukwu kere eke, and as a human being na m kwesịrị take care of it them. Etu ahụ kwa ndị mmadụ si ewerekwa ihe ọnụ na-eri wee jee na moderate baby home. But ime ihe bata na m adịghị eji ịchụ aja egwu egwu, were ma aja nchụrụ mmadụ maọbụ nke nchụrụ anụmanụ, maka na ekọba ma achụrụ anụmanụ aja mmadụ ịchụ mmadụ. You know why? Aja ịchụrụ anụmanụ iwe ikpọ wee jee na mmiri jee chụọ aja ihe ọnụ na-eri, ọ na-aga 100%, maka those azụ na ihe ọnụ na-eri niile dị happy. Obi ha enwere obi ilu. Mana ọ bụrụ na mmadụ ka m ji emechara ọgọ, onye a nwere ike inyecha ihe orichi, onwe ike sị na anaghị akara aka, ị na-adịdị uche akara aka onye oburu ịghọtara ya. So ịfụ na ndị mmadụ nwere obi ọjọọ, mmadụ nwere ike iricha ihe si plan ọrụ gị ịfụ, mana those animals na-achụrụ anya na mmiri enwere obi ọjọọ. So whatever nyere ha, ha ga na-asị na ọ ga-adịrị zara mma, ha ga na-asị na ihe ọma ga-emere ya, ha ga na-asị na ihe niile mbụ wee bịa owebu n'obi mbụ wee bịa wee sị ka nchụọ aja anaghị agasịrị m. The same thing mgbe ị chụrụ aja wee nye ụmụazị. Mana ịkpata ama ekwu nke mmadụ na mmadụ nwere ike imecha nwee obi ọjọọ, mana anụmanụ dị 100% pure. So nye ndị ebe a, enye m ndị ebe a, ya ka m kwụsị ebe a. Nwanne chụba aja, ndị mmiri abụrụ ha dị responsible for your predicament. Ihe dị predicament, especially ụmụ nwaanyị. Nwaanyị nwere ike sị na ndị mmiri ji anụ na di sista, ọ bụrụ ndị mmiri ji anụ dị n'ọnụ ọjọọ gị nwere ọnụ nsị. Ya ọ na-abụ ndị mmadụ mee ha approach dị okwu ị na-eti n'ọnụ ga-apụta na-eme ndị mmadụ ha wonda. Nke ọzọ, ihe ji gị anụ na di bụ oke ọchịchọ, ịdị greedy. Ndị mmadụ bịa nso, ihe ị na-edimandị adụrụ ebe a, nna gị enwere the thing. So for that reason, ị na-achụ ndị mmadụ. Ihe na-eme ndị mmadụ ji agbara ọsọ because of n'otu dị n'ụzọ gị ịbụ ọtọnọ, mpụ na ọtọnọ na abortion na ihe niile imepụtara na-awụ ihe gbara unyi n'ihu. Onye fụ kpọghasị yes out, wuchuo onwe gị ịkpọzi na ndị mmiri. Sometimes ihe na-abutere nsogbu gross life ibiri, so ebutere nsogbu gị wụ nwoke. Ị nwere ike ihe na-ebutere nsogbu niile esi na nke Elizabeth banye na John na Ngozi, si na Ngozi banye na Nkiruka, si na Nkiruka banye na Ifeọma. Ọ gị na-eme ya, ị na-eji aka agba onwe ọgwụchu, ịghọtara ya. Mana ọ bụrụ ịgbachazi onwe ọgwụchu, biznes ya adịrị aga, ma ọ bụ ị nọrọ ihe ga na-eche ewu, ị na-awọchị pornography film, ị na-anyere ndị gba ọtọ, ụmụ ihe niile aka iji efiri ya mind. Ịbazie n'abalị na-alụ nlọ enwere isi, na spoil test, na atrata akara oghere. Ụfọdụ akara oghere life ị nwere ike ịbụ nwoke na-ebi ndụ ụtọ n'ọdị iche iche, na-ejekwu nwoke ibe na-ebi ndụ, na-ejekwu ya bụrụ relative. Ihe niile ị na-eme ihe iji emeta alụ ndị anyị metara bezi ọ na-ablọkụrụ ụzọ si n'ọdụ mmiri. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, sendịalụ m meseji na WhatsApp, ma ọ bụrụ ịchọ ga-agbalụ gị afa mmiri 0813 8243 871. I repeat 0813 43 0813 8243 871. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, agụ ọma ọfọ n'isi ndị Friends of the Temple, isi ndị Children of the Temple, ya na isi ndị so anyị na-achị ọnwa Septemba, ya na ndị ihe niile anyị na-eme na-amasị all over the world, na ndị na-agwa ndị mmadụ gbasara evangelization anyị. A sị na ọmaka ga-emere ụlọ, na onye na-achọ ụlọ ga-ada, na onye chichara ihe ọjọọ ya eme ụlọ, na ọ ga-eme onwe ya, na ụlọ ga-ejere obodo, na ụlọ ga-anara obodo. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie daalụnụ. Ọ dịkwa na echi n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m ndị metara onwe m ndị soshal midia, o nwere WhatsApp nọmba ị ga-eji nweta Ogbuefi direct, mana ọsọ WhatsApp message 0805 78 37 672. I repeat 0805 78 37 672.
ya gazie.